Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, one more boy feels and go to bell no if it. My before my go. Album Ancient High Priest. No bachitata. Kuzika idea. Brokwazi only seen to an restoration evangelical mission, but only ambassadors ordinary. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. No bachita is your why Juebia is simple. What you should know about surname. Can you help that your surname, that identity, that name that was beared by your forefathers or your father? Whether Mobahan Nagi, direct Kinasa, Mobaha Motaran Nagi, Mobaha Nan Nagiha. What is important about that Bafa fashion your lineage? Makarandi Boratu Sudonia Maran near Marin Dibo. Kinagan Kumakia. So name Mado, Bafaji Maragi, identity. No Bonobona, Nanibo. If all other saw them there, as a mara. Also the monobo, aha, to Berugo. Yes. Makaraba Nobulo. So the man Kumakia is very important. Alpha, knock at DNA name. Oh, horrible. But also to them, but there will be misconception about it. Oh, one debo, Naza saw the man, Nebuka. When the Eze-Ana Anabuani, I can tell you, Nahandia, Bahan, Nan, Naginan, Nagi Hazara. And they will reach the Haji Baha. And when the Canadian will say about Maki here, many Dangu. Then now will cook you, Makana hold you natural. Oh, one nigga say, I have one more. My authorities, I said, I have one more. Ah, no, what you? I want a popular actress, say from my town, or if Yana as I won't walk. Manakita has a day to cook. I'm a new Amonian new Kumakia. Get a gun new Kumakia. Yet the Kubo na so name mother with the identity. And other with them, Maganoto de Baragato how things work. Or to them mother Chenny Hene family has in Aha. Yakandaka water, so pay attention. Before we dive into today's lecture proper, important announcement. HF for the 9th month of September, our group ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. This is Abreva and all of mine and Giant Temple. This show to go in the temple, Chuaja, go for Kupio, in the soil all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and Consecrated Group. Danine can they go here? When I say, no, I can't web here. So, open the choice and direct Raja and see her Upasomna. Chat him now WhatsApp 0805 7837672 or 0813-8243-871. Chat them now WhatsApp and one other details we need for you in order to book you. Now, let's dive into today's lecture. Mad long, so pay attention. Can I get the Kumakia? Surname mother. I don't buy already look for on the screen. Surname mother about the identity, DNA identity. Ana afanya na anukwaje na ntị afa so ne ma ka eji mara ndị onye aba afọ unu ji aga ụzọ enwere ọtụtụ so ne m dị iche iche mana ọ na-ewute ọtụtụ ndị mmadụ bezie ha agbanwe that so name yataria enwere ike ifo ndị nwere ike ịda ada so name ha abụrụ Solu Udo. Enwere reason. Enwere ike onwe ihe Udo melo. Udo di be ha melo. Ha wee na-atanya bụ afa dịka surname. Mana ọ dị mwute na ọtụtụ ndị mmadụ na-agbanwe so many names. Therefore, some of these names lose ihe aji dị ebube. Some of these names na-afụ. So, ijere agbanwe surname gị will not add anything good. O nwere aha eji mara ụnụ na mmụọ.
mana mgbe unu jesi je na-asa afọ abụ na-efe ji mara ụnụ o nwere ihe ọ ga-adị. Mana I can tell you na ihe na-esi nkakwa isi dị ya n'ime arụ. Ọsụrụ dị ịgbanwe aha kama ịgbanwe aha ga-eweta n'ụlọ blessing o wetara ụlọ ọghọm. I can tell you na afọ anwa ndị nna nna gị ha zara bụ afọ linkịrị ọ bụ otu ụmụ mmụọ ndị nna nna gị ha. Maka na ọ bụrụ na family na-aza nwa mmụọ, for example, akpọ nwa mmụọ na ọdịda village Nnobi, mana mmadụ mana mmụọ amadụghị onye a na-akpọ, amadụghị ezinụlọ a na-akpọ. Mana mgbe a pụtaziri jee kpọọ Nwachukwu ọdịda Nnobi, ọtụtụ ndị mmadụ agha amụ ya na mmụọ ndị mmụọ amarakwa onye unu na-akpọ maka ya, maka na o nwere onye sara aha na lineage. So unu nwere ike over time ndị mmadụ ndị amụtaziri ọfụ nwere ike na-azawazie Nwachukwu a, mana na mmụọ bụrụ afọ eji mara ụnụ, maka na o nwere onye bụ nna nna gị abụ na-aza Nwachukwu. Nwere all twisted identity. And I can tell you, ọ bụrụ na ihe nji agwa ihe abụ na ọ bụrụ na surname unu na-aza nwere reason unu ji wee gbanwee ya for something nice, mana ya bụkwa na ihe unu ji agbanwe ya thinking na unu gbanwee ya ka ihe mgbu ma ọ bụ appeasement ma ọ bụ ihe mmụọ na-atụ anya n'aka na be unu, ma ọ bụ na family na-enwe ọnwụ ike ka ọ kwụsị, ma ọ bụ na family na-ada ụbịam to the extent na ndị dara ụbịam na-akpọkwa ha ụbịam. You are making mistake. It will never work. Mana ka mmadụ gị ofu atụ, o nwere ofu family mma ihe a na-aza bụ Eze-Ana, bụ etu esi pronounce ya, ndị nna ya osiwezi ya. So mana ụfọdụ ndị mmadụ na-epronounce ya wrongly, Eze-Ana. Ịghọtara ya? Ụfọdụ na-asị Eze-Ana. Eze-Ana. That is, Eze-Ana is a question. Do I have? So, but that family, in order to give that name meaning and for easy calling, and the cabin here where the okay, Zook of ma, Hatinye Eze-Ana, tinye ammonia, Eze-Ana. Okay, quite the same question, Kajo. Mana, only the meaning of ma. On all the Korean as Nkiru. Nkiru is like meaningless. Maneti ye ka, ihe nye meaning na abụ ka. So mgbe ọlụ ọ bụrụ na nwere ndị na-akpọbiri na-akpọ Nkiru, ha tinye ka na ya ọ ka bụ ihe ọma. Nwere they are not denying the name. Ma tupu achọ m ka address ya ndị anwa na-apụtazie ha hapụzie surname ha si na surname ha na-eme ihe na-eme ha. Those people can actually address today. Achọ m ka m gwa with that missing words. Na those surname anwa unu na-ewepụ abụrụ onye na-eme unu. Ọ bụrụ na ịchọ ka ịrataba ngọzi si na surname ị na-aza, gbaa afa mara ihe kpatara ihe na-eme na ngwurube nna gị, and na o nwere ihe kpatara eji wee zara bụ surname. Be at peace with the gods of the land. Mmụọ eji wee tọ nta na be nna gị. Gị na ndị ichie dị na mma, gị na ndị aka na ndị egere na ndị gboo na ụmụ mmụọ niile akpọtụrụ mgbe e hibere ngwurube nna gị, it shall be well with you. Ntị ọ dị. Mana mgbe ọ bụla iji esi ọ bụrụ na ya primary purpose iji echenji ya bụ ka ichenjie ya ka ụbịa ndị be nna gị wee kwụsị, ma ọ bụ ka ọnwụ ike nna be nna kwụsị, ma ọ bụ ka akwụsị ịlụfụ unu alụfọ, alụgodo ụlọ onye mee foundation ị gaghị adịzi. Ọ bụrụ na this particular things bụ ihe kpatara iji wee chọọ change surname thinking na by changing surname na those things, negative things na happen na be nna gị ga-akwụsị, you a joker. It will not stop. Ntị ọ dị. It will not stop because na-enwere ihe butere enu from foundation. If you want something to stop, track the root cause of that problem, then solve ya from the root. Ndị Igbo na-atụ ilu sụ na akpa na ana, akpa na ọfọ. From the foundation,
trace ya marụ na onwere nwa ada akwara akwa ma ọ marụ na onwere nwaanyị bịara ije eji akwara akwa. Ihe ndị a ka ị niile marụ na onwere onye emegburu o wee place cause. Marụ ma o nwere ihe ọjọọ emere ya bụ ngwuru ma ọ bụ na-egburu ọchụ ma ọ kwafuo ọbara ma ọ bụ na-emetara alụ dịka nwanne idine nwanne ya ma ọ bụ nne idine nwa ya ma ọ bụ nwa idine nna ya nna idine nwa ya ma ọ bụ ka na o nwere ihe ọbụla bụ alụ emetara ya bụ ngwuru na-enye nsogbu chọrọ na cry for help, for vengeance, for appeasement. Ọ bụrụ ịgbanwe aha ka nkọzi erughị especially ụmụ ndị eriri eri. I was once onye eriri eri mgbe m nọ n'ụka ọbịa. O nwere mgbe o rejielu ka nkụwa arụ na ụnụ ghọta ihe kpatara ụmụ ihe a ji eme. So mgbe m bịara, my contractor was doing very well. Mana anọgide nwe showdown and the ups and down, you know. So I began to look for solutions. I met some couple of seers, even prophetic ministers. They always pointing finger to my root. Ha sị m nwa na ihe na-enyekwara gị nsogbu na ihe na-eme gị isi na be nna gị. Ị ghọtara ya? Gee ntị maka ama na ọ tụrụ ime ụlọ ihe ahụ nna pasu. Ọ sị m na ihe na-eme m si na be nna m. So etu a ka ha jedebere na ihe na-eme gị si na be nna gị. Ama na ọtụtụ n'ime ụlọ anụghị ụdị ozi a mana ha enwere solution. Ebe a ka ha jedebere maka na ebe ọ fụdebere nwetị nkata enye m fasting. Ụfọdụ wanted to even kill me with fasting. Anyị mere m ihe niile a ihe na-eme aka na-eme. Egogido m anọ ịtụ na ọyị ihe na-eme na aka na-eme. Jegido prayer section ihe na-eme aka na-eme. Mụnwa na onwe m wee think ya sị, let me change my surname. Let me detach myself from my family by changing my surname. In my little brain, can we detach you from ihe ọbụla si from the family that is affecting me? Since na agwago m ihe na-eme m si na be nna. Ama na ụfọdụ n'ime ụlọ ihe a ka agwara ụnụ. My brother, my sister, I changed my surname. Ihe na-ebe ka na-ebe. Even though may increase. Okaria. Till agwa we tolumo ekelomo nwa ngwere we ruzi ọtụtụ. Till when I began deeper into spiritual striving, I got to a point. I had this vision very clearly. My son, your problem is not for the surname. Go back to your root. Onya bụ mgbe anyị wee jezie wee gbapụta n'afa wee sị m n'ihe na-enye m nsogbu ụfọdụ be nna na ngwuru be nna bụ ngwuru ebe emere ihe ọdịnala gboo. Anyị na nna m mụtara nna m bụ onye nwa wee nọrọ m ụwa nwere ọfọ onye na nna m tụfu. Behold, etu akụzime mgbe m na-enwe chalenji ya nna m wee jụọ nna m wee sị m si nna m o nwere ihe a ekwesịrị ịgwa m. O wee sị m nwa m na ya kwesịrị ịbụ dibịa na nna ya hanyere ya ọfọ na ihe niile n'aka mana na ya tụfuru ya. Mana emesịa o were ewutie na ya bụ ọfọ ya tụfuru na o nwere ike emesi onye nwere nsogbu mfuchọ maka na mgbe o tụfuru ọfọ ọ dụbara mana o toro gị ịlụ nwaanyị. O wee jezie n'ọhịa ebe o tụfuru dị na ọnwụ na-esu gị ọkụ. So mgbe ọ na-agwa m ihe aka nọ na charismatic o nwere ihe nwere ya. To cut the whole story short, when my father passed on, I later came back to village, restore that ọfọ, restore ihe niile, mesi ihe niile afụnarịrị m. Today, I'm proud to tell you that my forefather name Tufuru made it back. He reclaimed Gomia, since not an ordinary Igbo. And the Katan be seen Kanaba, he had in Tufuru. So if one no Makanyabo fue Tufuru, Tufui Kenga, Tufui Haiji, dear Bedangu. Bo, he were the Haiji, my family I went to for, where more one in the low more on Yabusum. If none that he does not have anything to do with surname. Get it? Onye awa ceremony ihe na-enye m nsogbu si na be nna m ofuru ya mana ofuru nwajai. Nchọ. Yes, ihe na-enye m nsogbu because na me nwetara support kwesịrị ide nweta be nna m mmụọ dị be nna m gbakọdoro m azụ. Ofu be nna m gbakọdoro m azụ ndị ichie be nna m gbakọdoro m azụ. So ị ka mfuna na enwere ihe ha kwuru na amụma nwere half truth. Yes, mana half right clear. Half na ebe nsi enwe negativity
because na mgbagidoro ihe dịbe nna azụ mana ha enwedịzi ike ịma na ihe need abụrụ ihe run away more from them ịtụfu afa ha ihe need owe ichiri azụ mee reconciliation mụ na ha dị n'udo ka e wee nye m ihe niile anyị funarịrị anyị Nwachukwu ị na-ege ntị ana m achọ ịgwa gị na oso na Surname na ihe na-enye nsogbu na abụọ ụnụ bụ Surname abụrụ Surname ụnụ gbanwere and ụnụ gbanwego Surname ọ ma solve ya problem ọ bụrụ na eziri ụdị ozi a na onwe ihe na-eme ụnụ si na be nna gị na be nna gị gaa mee udo wute Eze-Ana mee udo wute ndị ichie mee udo wute mgbe eji hibe ngwurube nna gị and I can tell you na ị ga-afụ restore the family name ike gbanwere gwa ndị nna nna gị na gị na ha bụ ha nabata dịka nwatakịrị nara akụ nna ya n'iyi I can tell you na ụlọ ga-ebido dịwa successful ka ịfụ na osi ọ na-ịgbanwe aha maka na ịgbanwegoro aha ihe na-ebe ga ya na-ebe I'm a living witness osi ọ na-ịgbanwe aha ọ bụrụ na eyi na-enweta ụdị ozi a ji ebe nna gị mere ana nnaba nna gị ọjị yọọ ha si ha nabata gị mee restitution gị na ha dịbara na mma I can tell you na afọ a bụ afọ ndị gboo ji wee jee mba ihe unu ji dị ebube and ụnụ ga na-esi n'ike na-abanye n'ike ka m kwụsị ebe a ọnwa ajụjụ inwe na nkụzi ma ọ bụ n'ịchọ ka agbara gị family name chat me on WhatsApp 08057837672 or 08138243871 na ya na screen ka ị ga-afụ namba mkpọrọ now. Let us pray. Ekwem na Chineke ekwere m na ọ dịghị ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya n'ihi na ọ mazụrụ ihe niile obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all now and forevermore. Ka emesịa.